ndị ọma na onye ọma na-ege anyị ntị anyị alọghachitala dịka nwere unu na ala laghachita matakwa na ihe anyị buru bịa taa bụ gịnị ụlọ ọdịda collapsing of houses adọbụ ihe anyị chọrọ ịtụ ya ọnụ taa anyị ekelekwala ndị o metụtara sị ya biko ha hapụ Chineke ga-emekwa nke ahụ o jiri bụrụ chi sịkwanụ ndị nwere anwụ ka Chineke nara mkpụrụ obi ha na ndịkwa ihe ọnwụ mberede a abụghị ihe akwadoro kama ebe ọ bụ na o meelanụ anyị agaghị aba Chineke ọgụ ụmụ ihe ụfọdụ ndị abụkwanụ ka anyị ji aka anyị kpatara gịnị onwe anyị kee ka ọ ga-abụ na mmadụ ga-elecha anya ụdị ụlọ odo taa ihe a bụ n'ụlọ akwụkwọ ọwụdịghị ụlọ obibi ụlọ akwụkwọ mana asị na o nwere ndị bi na na Lagos Island asị na o nwere na-enu ewu na akwụkwọ oke ala ya nrụzi ebe ndị mmadụ bi ebi gịnị bụ na mmadụ ka anyị bidogodi ya mmadụ chọrọ ịga rụọ ụlọ gị ga-akwụwa okwu substandard material ndị na-erughị eru ihe na-erughị eru ụmụ ihe ndị eji arụ ụlọ ga were ya rụọ ụlọ elee ebe uche gị dị ọ ka gịnị wee mee ọ ka gịnị mezie osodi akpata akụ ka ihe na-eche na ife afọ moto ama m na owutekarịrị otu o si egbute m maka ihe kwuru kịta nyenwawu ife izizi n'aka maka ụlọ oke ka ebidogodu na foundation ụlọ ka ihe ejigasị eme ka foundation ọhụ ma blọk ma rọd ma simenti ọ nọ na nwa bịa kọọ ebe kwesịrị ka etinye fit ole ha chọrọ ọnụọgụ ole ha chọrọ ha bịa kasta ala ya ụfọdụ anadịghị eme ya ụfọdụ ahụ eme casting ebe a ka m chọrọ ikwu onye na-achọ iru ụlọ ha marụgo na ụlọ awụ na elu ka ọ chọrọ ịrụ na o nweziri ike ọkastịa nke nsụsọ ụlọ ana bọngalo ka ọ kastịrị mechazi ọlụazi ụlọ elu gwana m otu foundation ụlọ ana ya esi wee bụ ụlọ elu ụlọ afọ na anyị nwa na-egbu ụlọ afọ na anyị nwa na ndị Igbo si nọkwa mmadụ ji aka kpata ngịrị onye kpara nkụ ahụ kpọrọ ngwere ya bịara ya oriri kedu ị chọrọ ịrụ ụlọ ịmara akpa simenti na ịmara blọkụ na o kwesịrị ịkpụnụ nna biko ndị na-arụ ụlọ ihe a gwara ya na ofu akpa simenti na maximum blọkụ one ka o nwere ike negoro ahịa estimate ọ na-akpụta 23-25 daalụ sọ nwanne m 23-25 nna anụkwa mana ụfọdụ ya eje were ofu akpa simenti kpụzie blọkụ ebe 40 ọwa aja ebe ife na-akpụta 20 ka akpụzie 25 kpụọ 40 ka ezi ife na-akpụ blọkụ na-akpụ ka aja ka na-akpụ ihe kwesịrị ịkpụtara gị ofu na ise ma ga-abịazie kpụtazie ihe dịka 40 na ọ maka gịnị ọzọ ego nwa ka ọ bụ gịnị were ndị ndụ ndị mmadụ na-eti gịnị ekwuchabụghị m nke ahụ na ekwuchabụghị m blọkụ akụkọ nke blọkụ ọkwa nwe ụmụ ayọn rọd anyị ji arụ kwesịrị na-emenye ọkwa na inchis na agụnụnwa ụfọdụ ịma na nke nwe na-ebu ibu kwesịrị idebe ahụ ije were ndị ha otu a amaghị ihe eji ya eme kedu otu ọ ga-esi wee jide blọkụ nya kedu ebe ha ya ebido bido n'isi ka m cherugodu tupu arụwu na kedu ndị pụtara na arụwu na ọ ndị na-ebu ndị jos na-aga n'ilo ọ na-akpọ ha nke ha na-akpọ ha casual workers laborers apụta nnọọ na bus stop ịmanụ dịka ị gaa na ngalaba niile dị iche iche dịka ị bịa na Lagos ebe a ngalaba niile dị iche iche ị ga-ahụ ha ị gaa na Aba ị ga-ahụ ha ị gaa na Ọnịcha ị gaa na Enugu gaa na obodo anyị dị iche iche o nwere ebe ha nọcha ị gaa n'ụzọ ahụ gị ịkpọrọ ha na-aga ịma na ụlọ mmadụ ga-ebi na ụlọ mmadụ dị ndụ Chineke ga-ebi na ije kpọkọrọ ndị adịghọ qualified one na ha amụghọ maka ife ahụ nna amọdụ m ebe m ebido kedu ebe anyị ebido ya hụ okwu ka nkụ ịkpọrọ ha bezi n'alụ ụlọ mmadụ chiri ụlọ ịchọgo ịlụ ụlọ kpọpụta onwe na m chọrọ ịlụ ụlọ ife dị na ọ ya kọst gbakwa ide ya ọnwụ na edugoro redio emewa edugoro redio ọ rụbụghoro ishelu nunu ndị mmadụ na-echekwanụ na Chineke amaghị ihe akwụkwọ nsọ kwuru ya sonye ọbụla chọrọ ịrụ ụlọ na-anọ ọdụ gbakọọ gụkọọ ozuru gị akwadola m ka ọ na-achọ ime n'ibe gị mere gị bịa mewe ya ọ bụrụkwa na ihe iji arụ ụlọ ezugbo oke hapụ n'ụzọ n'onwe gị ike mgbe chi kwuru onye ya mee ka ọ hapụzi ịbụzi chi awala m oke maka ọ bụrụ n'imecha
ya gaa n'ikpeazụ nwere ihe dara ada gịnị wuru onye ahụ oo akpọwanye afọ ọjọọ nọ maka ya akpọ ya afọ ọjọọ dịka anyị kwuru ya substandard material ihe a ọ gụnyere ma n'igwe eji ede n'ala ma simenti ọwa ejikwa na-eme ụfọdụ wuzi fake ọ dịzighị mma ụfọdụ wuzi fake ọ dịghị mma ọ ya nụnụ rọd were ya na-eme injinia abịadịrị lere gị ha anya osi ebe elebe ọnwa onye ele otu a ga-esi mara ụdị ndị dị otu ahụ ịsa na nna napụghị okwu n'ọnụ tupu ha alụ ụlọ ahụ ọnụ nwa ma maka ụlọ nkọkwa na onwe nke a na-akpọ building architectural plan abịa n'weta ya ị ga-akụrụ ndị architect ha bịa mere gị ya design mara ihe ọ ghara iwe special nke bungalow ijeze wụrụkwazi n'ọnụ in fact ka nze ya ụlọ elu ife ha nọ ife niile na mmadụ na-egbu onwe ọ bụrụ na ị naghị ahụ ya n'obodo ọzọ m na-ahụ ya na Lagos ị ga-ahụ ụlọ ala akpụpụ elu ya abịa n'akụkụ ya egbupụ ị na-agwa m ihe ahụ ala ebe ahụ o nwere ihe ọzọ aka zụtara obu ma ọ bụghị nke ahụ aka zụtara mbụ ma ọ bụghị nke ahụ aka zụtara mbụ ka anyị na-emekwa n'ihe otu kwesịrị ka anyị mee ihe maka ụmụ ihe ndị a bụ gịnị oke ọchịchọ oke ọchịchọ ị chọrọ ịrụ ụlọ elu ọrụ ụlọ ala ọ dịrị mfe kụpụ ya ma ọkwa na gị kpọọ ndị na-ahụ maka ya ọ bụghị ndị na-ahụ maka ego maka ụfọdụ unu ga-akpọ ndị ahụ na-ahụ maka ya ha bịazie n'ihi na n'inyela ha ego ha chọrọ ego ị na-enye ha agaghị ekwu nke ahụ bụzi ya nị maka gị nwa chọkwara ịrụ ụlọ gị ị gaghị asịkwa ha ọ dịghị ụfọdụ ha nwere ike ha gwa gị nke ahụ bụ eziokwu maka inyela ha ego anọkọtazie gị hụkwa na onye ahụ arụwakwala ya ọ pụtara na ihe ahụ abụzighị ya ele otu ọ gịnị ga-eme ya dị ụdị ahụ anyị ga-ahụ ego n'anya hapụ ndụ ihe kwesịrị sị gị nke a mere anya mmiri akwa na-agba mma ọ bụghị ihe kwesịrị omume ihe a bụ mana dị ajụ ọ pụtara na ndị a nwe ụlọ amaghị na ụlọ a n'oruola dịka ndị mụrụ ya bụ ihe ha sịrị na maximum ụlọ oge ruo oge ahụ 50 years ya ruo na omela gịnị expire nke a wụzi amaghị m ma o ruola maọbụ na orughị mana mgbe a na-emetụ ụlọ ahụ aka gị hụ na ụmụ ihe ndị a na-eme gịnị adasịsị mana ajụ eti kwadere simenti na blọk ejiri rụọ ya ọwa aja nkịtị biko nụ nke a bụrụ ya ụlọ ọdịda a ekwesịrị ka mara ihe a ga-eme ka ụmụ ihe ndị a ọ na-ebelata ebe ọ bụ na anyị ka nọ na ihe kwesịrị iji rụọ ya bụ ụlọ otu kwesịrị ịdị ka agwa ha na akpụgidela blọkụ kpụfee 23-25 nke ha abụghị ya ọ bụghị ya tupu a na-eleghị foundation onye bịara kwuo ele ụdị ebe ọnwụ maka ị gaghị aga n'ọdọ mmiri ọ ga-ekwe n'ume nụnụ nke ahụ abụghị ya ihe a bụ ụmụ ihe kwesịrị ime gịnị ileba anya itinyecha ya uche structure wee mara ụdị ife ya alụ na mara ụdị ife ebe nya ka ndị iti anyị na-akpọkọkwa ndị iti o mana ịfụ na ha ekwefu na anyị na-akpọ ha ndị iti mana ha aka iwe iti abụghị onye na-amaghị ihe chelu na anyị na-akpọ ha ndị iti mana ịfụ na ụdị ife anyị na-anụ na ụdị unu na-ada na be ndị iti otu a mana ọha eme otu o si eme n'obodo a ọ na-eme otu o si eme n'obodo a maka ọ bụrụ na ọ naghị eme ele otu esiri enweta English a collapse ọ na-eme ebe ahụ n'ọnụ ka anyị jide okwu ahụ ọ bụrụ na nke